Ndị be anyị, ekene m ụnụ. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma ma dịkwazịrị nwaanyị na mma. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ Mụta Asụsụ Igbo. Ọ bụrụ na ị naghị esonyere m mbụ, biko gbanịa na-esonyere m. Isiokwu nkụzi m n'ụbọchị taa bụ uru iru bara n'asụsụ Igbo. Ọ bụrụ na ị na-esonyeburu m mbụ, ị ga-echeta na isiokwu ikpeazụ m bụ ilu na nkọwa ya. Ụbọchị taa bụ uru iru bara n'asụsụ Igbo. Ọ bụrụ na anyị na-ekwu okwu n'ọha wee chọọ ka ndị mmadụ nwee mmasị n'ihe anyị na-ekwu, anyị ga-eji ilu wee bido ya. Anyị ga na-etinyekwa iru ugboro ugboro ma anyị kwuru okwu na-aga n'ihu. N'isi ngwụcha okwu anyị na-ekwu, anyị ga-ejikwa iru wee mechi ya. Nke a ga-eme ka okwu anyị kwuru ụbọchị ahụ bụrụ ihe a ga-eji na-akparịta ụka ụbọchị ahụ, ma ọ bụrụkwa na iru anyị jiri kwuo okwu dabara adaba. Maka na ọ bụrụ na ị na-enye mmadụ ndụmọdụ gbasara ndụ na ihe ga-abara ya, ị kwesịrị ịsị ya nchi gbuo ya zere. Mana ị gazie sị ya ọ bụrụ na a chụọ aja ahụghị udele, a mara na ihe mere be mmụọ, ị mara na ọ dabaghị adaba. Ilu na-ezipụtakwa amamihe dị mmadụ n'isi. Ịmata ilu bụ otu, iji ya kwuo okwu bụ nke ọzọ. Itinye ya n'okwu ebe ọ dabara adaba bụ nke kachasịnụ. Ọ bụ na okwu nke ikpeazụ anyị kwuru ka e si amata ka amamihe dị n'ime anyị ha. Ilu bụkwa okwu dị omimi. Nke a sitere n'ụzọ anyị si were jiri ya wee kwuo okwu. Maka na ụfọdụ ndị mmadụ anaghị aghọtacha ilu. Ndị na-aghọta ilu bụ ndị maala ilu atụ. Ya mere e ji asị, a tụọrọ ọmara ọ mata, a tụọrọ ofeke o fenye isi n'ọhịa. E jikwa ilu eme ka akụkọ dị nkenke. Iji maa atụ, otu nwoke ka nsogbu dagidere. Nwoke a wee mebie ihe na-abara ya uru n'ụlọ iji wee zọpụta onwe ya na nsogbu ọ dabara. Mgbe enyi ya nwoke jụrụ ya ihe mere o jiri mebie ihe na-abara ya uru, ọ zara enyi ya nwoke na nkenke asụsụ sị, ahụ ihe ka ubi ere ọba. Ahụ ihe ka ubi ere ọba. Ọ bụrụ na i lee anya na nkenke akụkọ a, ị ga-achọpụta na nwoke a ji ilu a bụ ahụ ihe ka ubi ere ọba wee kọọrọ nwoke a akụkọ mkpa dịrị ya. N'ezie, ndị be anyị, ahụ ihe ka ubi ere ọba. Aga m akwụsị ebe a n'ụbọchị taa. Ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Ndewonu, ka o mesịa.